ofu ihe ka mma ka ọ yala ịbụkwa ilu obodo oyibo mba atụọ gị nga onwego onye awụnyere shuga n'ọnụ ya ọ gbụpụ ya sị taa gịnị dị fa ife dị mma bụ ihe mmadụ niile na-arịọ Chukwu Olise kekere eluigwe n'ụwa na-asị dododo biko nye m ife dị mma ọ ife dị mma ka mụa chọrọ ụkwụ ihe mụa na-ayọkwa Chukwu kere eluigwe kee ụwa niile kee gị nwa kee m oge niile m bịara na-asị Chukwu dododo kwefere onye anọ nọ na-ege m ntị onye anọ n'ahịa na-ege m ntị ebe ọ bụ na onye Igbo nọ na-ege m ntị na-ege ntị n'ife anyị na-eme nke anyị kpọrọ nganga Igbo radio show na 93.3 FM Chukwunna biko ọkwefere ihe nna ugbu a ikpele m n'ala aka m n'elu na-agọzi ndị a na-agọzi ha maka na ha wụ ndị nke m na-emekwa ka ife dị mma na-elutu ha aka ihe ọbụla ha tinyere aka ka ọ na-aga siriri werere Igbo ndị ọma nọ na mpaghara Lagos Igbo ndị ọma njem ọnụ Igbo ndị ọma ji m n'anya isi keku unu mere keka taa dị ehihie ọma ama m na ịlụgo ọlụ malite na Mọnde ruo taa and m na-adịkwa agwa unu n'ihe ọbụla niile anyị na-eme oge ezumike na-adị ya ọ ya mere anyị pụta na Tuesday anyị wetara unu anali pụta na Thursday wetakwara unu anali mana o ruo Saturday dịka taa gị nwa na-adị abịa mgbe niile ịmago na ihe anyị na-eme ebe awụ gwam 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 ofu n'ime ihe anyị na-ewetara unu kewu nke anyị nke anyị nke nwa afọ ọwụ sịpịrịsịpịrịsịpịrịsịpịrị nke awụ nke anyị nke mụ na gị nke anyị nwawụ ndị Igbo ịmagonu ọbakwana unu na m na-ekwu ya ọzọ ịma na onye na-anụ onu ya awụ ego okoro nke ị na-akpọ ego bekee dịka nwa afọ alaba m onye fụrụ n'anya fụrụ m n'anya ịkpọ m ego bekee ma ejiri obi ime nwayọ wee nọọ nwayọ buru shakara dị m n'arụ wee za gị si gị yes kpọọ m ọzọ kpọkwa m ọzọ ngwanụ ka anyị na-ese eme ya unu amagonu mpụta m agwachi unu obere ihe asụsụ bekee nọ enwere n'asụsụ bekee anyị nwekwara ụfọdụ okwu anyị nwere n'asụsụ bekee anyị nwekwara n'asụsụ Igbo anyị kwuchie nke ahụ ma bịa kpọpewezie akara ekwentị sị gị ngwa bata n'ọgbọ oge egwuregwu erugonu Nganga Igbo ji iwe bịa iwe jiri oyi iwe na-adịghị ọkụ iwe ji bịa wụ nke ga na-eme anyị obi aṅụrị Nganga Igbo ji iwe bịa aha ihe anyị ka na-emekwa ebe a ka wụkwa nke taa ihe anyị ga-eleba anya na ya wụ ihe gbasatụ ọchịchị ọchịchị ọwụ ndị bekee asị na politics gwam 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 bụ ihe anyị na-ege ntị ngwa ọwụ na mgbu oge eme ihe m ga-eme mma ga were biro m were akwụkwọ m n'ofe ebe na-edetu ụmụ ihe ndị a maka dị ama onwekwa eke onwe ebe ị ga-eje ajụọ gị ga-enwe ike pụtasị oke ihe dị ụta na ihe anyị kpọga ya ebe anyị si wala Igbo ngwa sị ka anyị jee ofu n'ime ihe ndị anyị nwere taa ka m si kwue ọ gbasa ọchịchị politics na bekee ofu n'ime ya wụ nke akpọga ballot paper ke ihe anyị ga-akpọga ballot paper makwanụ ballot papers n'asụsụ Igbo nke ahụ ga-abụ akwụkwọ ntụliaka ka anyị ga-akpọ ya apụtakwa enwekwa ihe ọzọ a na-akpọ polling unit
ma ọkwanụ polling units. Ka ọ ga-awụ ogo ntuli aka. Ogo ntuli aka. Ka ihe a na-akpọzi ward makwanụ words. Ya WARD. Ka ahụ ngalaba ntuli aka. Ngalaba ntuli aka ka anyị ga-akpọ words. Esi m word nke a na-akpọ gị. Anọ m na ward A, anọ m na ward B, anọ m na ogo ntuli aka na ngalaba ntuli aka A, anọ m na ngalaba ntuli aka B, anọ m na ngalaba ntuli aka C. Dịrị gị anya otu a. Ngwa ka ihe anyị ga-akpọzi constituency. Ka ahụ anyị ga-akpọ ya mpaghara. Anyị ga-akpọ nke ahụ constituency, anyị ga-akpọ ya mpaghara. Apụta a na-asụ ụsọ bekee sipiri na ndị hoodlums, ndị agboro na ha bịara buru ballot boxes ọ bụrụ ballot box gaa ebe dị otu a gaa ebe dị otu ọzọ. Ka ihe anyị ga-akpọzi ballot box n'asụsụ Igbo. Anyị ga-apụta n'asụsụ Igbo anyị asị na ballot box bụ igbe akwụkwọ ntuli aka. Igbe makwa na akpati, ịchọ ịkpọ ya akpati ọ ịchọ ịkpọ ya igbe. Ka ọwụna ịchọ ga-ewere igbe makwanụ akpati akwụkwọ ntuli aka. Ndị na-ahụ maka ihe a niile maka ọchịchị politiks a na-apụta aga nọ na ward A, ward B, ward A, kecha ihe niile nke ndị a na-akpọ INEC officials. Anyị ga-akpọ ndị ahụ ndị isi ntuli aka. Ọha nwa dị in charge. Ọha nwa na-ahụ maka ihe niile. So anyị ga-apụta anyị akpọ ndị INEC ndị isi ntuli aka. Ịma na ịchọkwa ime registration ma ọwụ ndị bekee. O nwee ihe were aka gị bịanye n'akwụkwọ ka ọ wụ ya. Maka ka a ghara inwe magomago ma ọkwa na ojoro n'ime ihe niile a na-eme. Ka ahụ anyị ga-apụta kpọọ fingerprint, mbịanye aka ka anyị ga-akpọ nke ahụ. Mbịanye aka ka anyị ga-akpọ fingerprint. Ngwa ka ihe ọzọ nọkwa ma ọwụ ndị bekee asị nọ register for election. That's ụmụ okwu dị a na-eyuzu ọkwa na-eji eme ọchịchị. Ọzọ wụ political party. Ka ihe a ga-akpọ political party. Ihe anyị ga-akpọ political party ga-awụ otu ndọrọndọrọ ọchịchị. Otu ndọrọndọrọ ọchịchị. Enwere ndị PDP, nwee ndị APC, nwee ndị APGA, nwee ndị magono otu ndị otu ma ọ na ha karịrị ofu akpọzie ha ndị otu ndọrọndọrọ ọchịchị. Mara ọ bụrụ ofu pati, ofu nke ahụ ga-awụ otu ndọrọndọrọ ọchịchị. Mụnwa wụ onye otu ego pati. Ego bekee pati. Okay, ngwanụ ka anyị na-eje apụta enwe ihe a na-akpọ re-election na bekee. Ka ihe a ga-akpọ nke ahụ n'asụsụ Igbo anyị ga-akpọ ya ntụgharị vootu. Vootu n'onwe ya ga-awụ vootu. Ị nọ na-amụsa amụ ebe ị nọ na-asị nwaada nwa na-amụkwa ebe m nọ na-asịkwa gị nwakwa ngwa asịgo m gị n'ihe a na-akpọ re-election wụ ntụgharị vootu. Ka ihe a ga-akpọzi gị nwa na-aga tinye aka si na onye aka ịchọ ka ọ bata n'ọkwa. Ya nke ndị bekee ga-akpọ voters ma ọkwanụ electorate. Ndị a ka a ga-akpọzi ndị ntuli aka. Ndị ntuli aka ka a ga-akpọ anyị nwa na-apụta si na anyị chọrọ bubum ka ọ bịa nọ n'ọkwa makwa na achọrọ Oshibajo ma onye ọbụla ka ọ bịa nọ n'ọkwa. Anyị ga-akpọ onwe anyị ndị ntuli aka. Ngwa ka anyị na-anya n'ihe anyị ga-akpọ ndị bekee na-akpọ opposition. Ndị a ga-awụ otu mmegide ndọrọndọrọ ọchịchị.
Ọ ihe anyị ga-akpọ ndị ahụ. Anyị bịa kpọzie ndị electoral observers anyị ga-akpọ ndị ahụ ndị nkiri atụm vote. Ndị na-ekiri atụmatụ vote ka esi eme ya. Ọ ihe a ga-akpọ ndị ahụ. Voter registration. Agwara m gị agwa enwe ihe a na-akpọ voter registration, nke ahụ ka anyị ga-akpọ n'olu Igbo ndebanye aha maka ntuliaka campaign. Ịchọ ịwụ ofu onye n'ime anyị ga-asị onye awụ onye so na ndị na-achị ọwakwanụ ndị na-edu anyị n'obodo anyị ga-enwe ndị a na-akpọ candidate, mana candidate ahụ ga-apụtakwa jewezie kwuweziere ndị mmadụ ihe ọ na-eme na ihe ọ chọrọ ime. Nke a ka a ga-akpọ n'olu bekee campaign. Mana apụta n'Igbo anyị asịzie na anyị ga-akpọ ya ịchọ nta vootu. Ọ ihe anyị ga-akpọ ya. Kekwanụ ihe a ga-akpọzi manifesto ga-awụzi nkọwa ebumnuche maka ọchịchị. Pụta kọwanara anyị ihe chọrọ ime, nkọwa ebumnuche maka ọchịchị. Ngwa sị ka jee ya na mbido ruo n'ọgwụgwụ. Ballot paper ga-awụ akwụkwọ ntuliaka, polling unit ga-awụ ogo ntuliaka, ward ga-awụ ngalaba ntuliaka, constituency ga-awụ mpaghara, ballot box ma boxes ga-awụ igbe makwanụ akpati akwụkwọ ntuliaka. INEC officials ga-awụzi ndị isi ntuliaka, fingerprints ga-awụ mbịanye aka. Political party ga-awụ otu ndọrọndọrọ ọchịchị. Apụta enwekwa na ọ buru ibu sokwa na ndị otu ndọrọndọrọ ọchịchị. Candidate ọ dị ka m hapụrụ nke ahụ. Onye a ka a ga-akpọ onye otu ndọrọndọrọ ọchịchị họpụtara ịzọ ọkwa. Re-election awụzie ntụgharị vote. Gị nwa makwanụ anyị nwa na-eje atụkwanụ vote ahụ akpọzie onwe anyị ndị ntuliaka. Ndị na-ebu anyị agha na-asị mba anọ na ego bekee pati. Anyị akpọzie ndị ahụ otu mmegide ndọrọndọrọ ọchịchị. Ndị ga-abịa n'afọ ihe niile anyị ga-eme ihe anyị na-eme. Akpọzie ndị ahụ observers na bekee, mana anyị ga-akpọ ha ndị nkiri atụm vootu. Voter registration awụzie ndebanye aha maka ntuliaka. Campaign n'olu bekee apụta n'Igbo awụzie ịchụ nta vootu. Grassroots mobilization nọkwa n'ime ya. Manifesto nọkwa. Nke a ka m ga-akpọ nkọwa ebumnuche ọchịchị. Ifugo ya. Ọgwụgwụ. Mana ama m na ị wetara biro gị, weta akwụkwọ gị, detu ihe niile anyị kwuru maka ya ka ọ wụ ya. Otu ahụ. Ngwa ka m gaa nwụrụ mmiri, mpụtazie ma emepezie kara ekwentị m, gị nwa batazie, anyị emewezie gịnị kwuwezie egwuregwu. Si ka m bịanụ. Ịnwapụtazie ịsụọ ya n'olu Igbo. Ịsụọ ya n'olu Igbo ka o wee na-aga nnọọ ọfụma. So ihe ọ bụla ị nọ na-eme ngwa were n'ekwentị gị n'oge erugo ka anyị kpazie ihe dịrị anyị. Nwezie obi aṅụrị. Agwago m gị na enwere m ilu Igbo, enwere m gwam gwam gwam, enwere m okwu ntụgharị. Ọha anyị ga-eme taa. Ngwa si ka ị baa n'ekwentị gị ngwa kpọwezie n'oge erugo ka anyị gwuo egwuregwu. Ọwụ ndị bekee asụ ha sị all work and no play. Ka ihe a na-asị makes Jack a dull boy. Ka ọ wụ ya. So ndị ahụ na-adị abịa na nzukọ oge niile. Ọwụ sọ naanị ha ga na-abịa, mana ka m jigodo keeku unu mere taa. Keeku unu mere taa unu adịkwa mma. Udo ọ na-agakwa ebe unu nọ. Ọwụ na-esugo akwa gị kee ka o si dị. Ị ka na-asụ akwa n'aka kee nke na-eme ihe ọbụla ị na-eme. Pụtawa bata n'ọgbọ n'ego bekee awụchigo singing competition. Awụchigo singing competition. Awụchigo singing. Ewo ihe ọma.
Ihe ọma nwaanyị ọma. Daalụ Olugas. Olugas sef onyego m another form of relaxation. Ka m kuru mmiri ṅụrụ maka Oluga enyego m obi aṅụrị. Asịwala m Chibuike si mbọkụ na-akpọ. Chibuike nwoke ọma na-adị abata n'ihe anyị na-eme. Chibuike Bọknọ ọkwa ọ dị m ka esi na-eme egwu agụ. Amachakwa m agụ mana Achọrọ m ka anyị mee kọmpetishọn m na gị nwa. Ka anyị kpọzie ya Ego versus Chibuike. Mebi ya pụtazie na Satọde ọzọ anyị mee ya. Chetere m ya ma ọ bụ na m chefuru. Ngwanụ Chibuike si ka anyị gwuo egwuregwu ka anyị nye onwe anyị obi aṅụrị taa. Gwam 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 ọ dị dị. Ka ị na-ajụkwa ajụ. Gwam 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 juru eju. Ilu Igbo dịkwa. Ngwa ka m nye gị. Ngwa ka m nye gị gwam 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 nke. Chibuike. Gwa m otu ọnwa nwere ụbọchị 28. Otu ọnwa. Anyị nwere ọnwa Jenụwarị nwee ka m nye gị ntụpọ ka m tụpere gị obere. Ọ ndị bekee akpọ ya clue. So gwa m otu ọnwa nwere ụbọchị 28. Chibuike. July. Ị na-ajụ m? Ụmụ na-ajụ gị na ị gaa na-ajụ m ọzọ. July wụ ansa gị. Ya ọnụ bekee asị 28 days. Yes, 28 days. Ha ga-asị ya akpọ ya n'olu bekee. So ke ọnwa nwere 28 days. February. Ngwanụ kwuo n'ofe ebe Chibuike. Isi je July, isi February. Kwuo n'ofe ebe. February. Ya wụ ọsịsa gị. February wụ ọsịsa. Final answer ọsịsa gị. Chibuike chọrọ ịwa aka m n'ala o. Chibuike nwetakwa ya o. Nweta ya. Ngwa gee ntị mma kpọọ ihe ọwụ emeche o. Daalụ. Gwam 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 na 93.3 FM wihi na-ege ntị ya nke awụ Hot FM nọ na Lagos. Anyị ha na-eme ebe a wụ gwam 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 otu n'ime emume anyị na-ewetara unu dịka ndị Igbo anyị nke awụ ihe gbasa anyị. Anyị sị ka anyị na-enwe ji ya na-eme onwe anyị obi aṅụrị. Ehihie ọma. Hi, good afternoon to you. Hello? Hi, I can hear you. Good afternoon. Ehihie ọma. Ka ihe wa ha gị olu a dị m ka ọwụ nke ọhụrụ. Anụbeghị m ka before. Ewo nke awụ nke izizi gị bata n'ihe anyị na-eme. Udo dịrị gị nwoke ọma. Gwazie m aha gị. Izukechukwu. Aha gị amaka. Izuchukwu ka ebe isi akpọ? Codecam. Okay. Izuchukwu maka anyị si eme ihe emume anyị na-eme ebe a taa. Eme ya ka m gwazie gị nke a na-eme ha adị m ezigbo nnọọ abụ ezigbo mmadụ so mma gwa gị ka anyị si eme ya anyị na-abụ anyị pụta anyị eme ka anyị nwee ilu Igbo anyị nwee gwam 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 anyị nwee ntụgharị so nke ọbụla ị chọrọ ga-ewere just họrọ nnọọ ofu n'ime ha ma gwazie gị ga-agwa m ọsịsa ya. Ese? Which is away from me na Gwam Gwam Gwam. Oh, nye gị gwam gwam gwam. Nye gị one? Ilu Igbo. Okay.
ngwa lee nke a were Izuchukwu lee ilu Igbo nke a were ilu Igbo nke a si onye mara asụ ya sụọ n'ikwe onye na-amara asụ ya sụọ n'ala ọsị oke onye mara asụ ya sụọ n'ikwe onye na-amara asụ ya sụọ n'ala ka ihe ọ pụtara ọ ihe ị ga-emenụ na ana m echekwa according to nke ntutu eri dị afọ asị ma n'ọkọ ọrụrụ ya nke anyị mara ememe ọfụma nke ya amaghị hapụ nke a fọ na ịbatara ihe anyị na-eme ọhụrụ nke a wụzi na ewu nwa afọ na ịnweta ihe anyị na-ekwu ọwụ ndị bekee asị a word is enough for the wise ka ihe ọzọ ị chọrọ inweta ya na ehichara aka niile m na-akụrụ na m just na-akụ ya for the fun of it Izuchukwu onwe ihe ọzọ ị chọrọ ka m mere gị ọ dịgo mma bi ngwa achọrọ m ka ị mere m ofe ihe achọrọ m ka ị kwee m nkwa na taa na ị ga-enwe nnọọ obi aṅụrị mewe onwe gị enjoy like just have fun daalụ Chim gozie gị you're welcome aha ị nụrụ ya aha zi ehihie ọma nwoke Ikorodu ego bekee isi chee m agwa gị ofe ihe ọkwa ifu ị na-abata n'ihe anyị na-eme oge ọbụla like ọfụma hapụ ịwụgo alaba m mma ama olu gị ma aha gị in fact ọ dị possible mma ama ebe ibi ị gaghị adị surprise just hapụ kwere na ọ wụ eziokwu ka ndị Ikodu mee taa udo ekene dịrị Chukwu ịma na ịpụta na anala egwu anyị na onwe some things na-eme na Ikodu anyị kwugo maka ya ma m na ebidowo kwụsị obere ọ na-eme mana ka esi eme mgbe ndị anyị chere na ọ bụ ndị na-echekwube anyị bụ ndị uwe ojii oge ụfọdụ ha ezikwozi na-eme anyị ihe na-eme anyị apụta n'etiti ụzọ Ikodu roundabout ha kwụrụ jide moto ma na-akọsị hold-up n'azụ ndị ori a na-ezu ohi ha kwụrụ n'iru na-akọsị hold-up ekweghị na moto ya agafe maka na ha chọrọ ịna ego onye nke a chọrọ ịna ego onye nke a chọrọ ịna ego ike onye uwe ojii oburu egbe jiri osisi kwụchi ụzọ na-achọ ịnara ego anọ n'azụ na-ezuru ndị mmadụ ori onye ka ihe agbakwụzi ka onye ya akọtara nwoke Ikodu hapụ nke ahụ wụ ihe anyị na-akpa n'anala eruo n'anala anyị akpa nke ahụ ngwa si ka egwuregwu maka ihe ahụ Satọde ngwanụ ka m nyezie gị gwam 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 mma enye gị nke m nyere mmadụ na mbụ ọ dara ya so ka m nye gị nke ahụ ma m ga-enweta ya ihe asanwụ ya na haba chere ka m nye gị nke ahụ ma ị nweta ya mma enye gị ọzọ ngwa ka eme ya otu ahụ si ka ị gwa m otu ọnwa nwere ụbọchị 28 ọnwa nke atọ ya bụ March ya wọsịsa gị final answer ya maka nchere na ọ bụ adị mma anọzigo m n'oche m
ị dara ya mana ka mapụzie nke ahụ ka m nyezie gị Ewo. ọkwa ngwa gị na ịda ya na m enye gị ọzọ. Okay. Imena. Ka m nye gị ọzọ. Ngwa gwa m otu ihe na-anọ n'iru gị oge ọbụla mana ị nweghị ike imetụ ya aka. Ịma mfụdị ya ka ọfụkwa nke ị na-emetụ ya aka. Ọ na-anọ gị n'iru. Ikuku. N'iru ka asị m na ọ na-anọ gị n'akụkụ ma ọ na-azụ, asị m na ọ na-anọ gị n'iru. Na m enweghị ike imetụ ya aka. Ịma mfụdị ya ọ ga-anọ gị mgbe ị gaghị afụ ya ka ọfụkwa nke ị na-eme ya aka. Ikuku anya. Ikuku anya. Hi, nwoke Ikorodu, menụ ndị Ikorodu proud. Ị nweta ya. Ka bụrụzie eze m na-akwụ eze taa ụbọchị ọzọ ka m bịakwa. Ngwa n'ọdalụ. Ị nweta ya. Onye nụrụ ọ ga-egboro egbo ụbọchị ọzọ kwa ya abịakwa n'ọzọ. Yes. He who fights and runs away lives to fight another day. Nsogbu adịrọ. Ego oyibo. Ew. Jisi ike onne m. Daalụ nwoke ọma. Bye bye. Bye. Onye anyị na-eme ka anyị na-ekulu off maka na anyị bidogo na Monday lụọ rue na Saturday. Erukwere na Saturday ka anyị megwere ka anyị wee nwayọọ zuo ike. Ihe awụ gwam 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 na Hot FM ke na-ekpo kitikiti na-ekpo kitikiti na-asụ pụtụpụtụpụtụ 93.3 FM we have. Hello, good afternoon. Ịbatago n'ihe anyị na-eme ihe ọma. Hello. Okay. Ma ị chọọ ikwu okwu biko ga-akpọghachi anyị ọzọ nọmba akara ekwentị anyị nọmba n'olu bekee akara ekwentị n'olu Igbo ọ ka ọkwa 08182426591 biko sowekwa anyị na social media platforms ọ ka ọkwa nganga Igbo na Facebook nganga redio na Twitter, Instagram na ihe ndị ọzọ niile gaa ka isowe anyị biko isowe anyị isowakwa gị n'afọ ihe niile anyị na-eme ebe ahụ. Ehihie ọma. Nwoke ọma ka eke ime. Adị mma. Achọrọ m ka m bata n'ihe m na-eme. Ama m na nke awụ nke izizi gị bata n'ihe anyị na-eme ka ọ wụ ya. Ọ ya. Ngwanụ ka m kụpụrụ gị aka nụ. Okay. Ngwa gwazie m aha gị n'ebe isi akpọ m. Aha m Chinedu. Chinedu, ka ebe Chinedu si akpọ? Ibejuleki. Chinedu, ị nụrụ ihe anyị na-eme ebe a taa? Ngwanụ ke nke ị chọrọ. Ilu Igbo gwam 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 ka ọ bụ okwu ntụgharị. Chi baby. Chi nwoke ọma, ngwa welite ọnụ gị. Chi. Ewo, Chi ga-akpọghachi m ọzọ biko. Dododo. Ọ dị ka netwọk ebe ị nọ. Ọ dị ka ọ dị ezigbo nnọọ mma. Hello, good afternoon. Hello. Hey, ọma nwoke ọma. Isi? Hey, biko dododo achọrọ m ịjọba ofu ihe. Ị ga-emenwu m ya? Njọwa gị ya? Okay, ebe ị nọ dị ka ọ na-eme mkpọtụ, nwee ike isi ebe ahụ pụọ. Ifugo ka m blow iwe gị kiss. Nwam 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 nwam. Iwe darling, ngwanụ. Gwazie m aha gị o.
Chinenye isi Ikeja na-abịa. Now, Chukwunenye. Oh, wow, yeah. What a lovely name. Chukwunenye. Thank you very much. Chai, oh, I forgot. Ngwa Chukwunenye. Yeah, listen. Cake and Ikeja there. Very fine. No, thank God. I don't know. Okay, me high name about that. Come on, come in the church. You need to go to share there. Is it? Come in the church, but you go to share there. Okay, ka won kiss Ziggy. Yeah, ka kiss na bo. Okwa makugro ga aka. Mba ị ga-akwa aka na ị ga-akwa aka. Akụbere m gị aka. Mba. Chineke mee ka ihe m nọ na-eche. Biko were aka. Ka ị ga-esi gbata maga mba nọ nọ anaghị eme ya otu ahụ. Daalụ m biko. Ama. Ngwa Chukwunenye si ka ikwu ihe anyị na-eme ebe a bata n'ọkwa bata n'ọgbọ ka anyị gụọ egwuregwu. Enwere m ilu Igbo Chukwunenye, enwere m gwam gwam gwam. Si gị na m nwekwara ntụgharị ngwa họrọ n'ofu. Chukwunenye m na-enye gị nke m nyere ndị mmadụ na mbụ ofu n'ime ha. Ịdazie ya ma enyezie gị ọzọ. Ngwa Chukwunenye nwanne m nwoke. Chukwunenye njem ọnụ. Chukwunenye njeje mba. Isi m na-eko. Ị ga-egbu m Chukwunenye ngwa chere ka anyị megodi ihe anyị na-eme. Ngwa Chukwunenye gwa m otu ọnwa nwere ụbọchị 28. Ama m na ị ga-enweta ya. Otu ọnwa nwere ụbọchị 28. Mba, mmadụ ga-atụka karịrị nye m ọdụrụ ka ọ karịrị m ụra. Chukwunenye nekwa ka m n'isi m akwa ka m bezi. Akwa ka m na-ebezi ugbu a. Oya tigwe m Chukwunenye. Ngwa ka anyị zie gị nke ọzọ. Anyị ekwere mmadụ ọ daa ya ka anyị ekwe gị nke ahụ. Ngwa Chukwunenye. Si ka m jụọ gị. Ngwa gwa m otu ihe na-anọ gị n'iru oge niile ka ọ na-anọ gị n'iru mana ịma mfụ ya ka ọfụkwa nke ị na-emetụ ya aka. Oge niile ọ na-anọ gị n'iru mana ịma mfụ ya ka ọfụkwa nke ị na-emetụ ya aka. Gwa m ihe ọ. Chukwunenye. Ngwanụ na meenụ ka obi dị m ụtọ. Ọ gbara shef ọ bụ na shef ọ bụ shadow mmadụ ka ọ bụ shadow mmadụ na shadow na anọ gị Chukwunenye ịbịakwa Chukwunenye o ka ị ga-esi isi na shadow na anọ gị n'iru Chukwunenye mba nọ na ifunu akwa ebe ogo m akwa wamle ebe o m akwa wame Chukwunenye chai nwa mma gwa gị ihe ọwụ emechie o mana iwetara ya daalụ nabatakwa n'ihe anyị na-eme Chukwunenye wụrụ aka m n'ala osi ka mbewa akwa no mbano Chukwunenye ka ị ga-esi si na shadow na-anọ n'iru ebela m akwa ụwa mee ehihie ọma. Good afternoon. Good afternoon. Aka m na-ebe akwa ị ga-asị m sorry haba ọka isi eme ndị Leke bamchaga Leke bamchaga Leke bamchaga Leke iwukwu onye Igbo no I'm not Igbo mana ị na-anụ Igbo. Okay, my own name is Leke. Okay, Leke, what I'm saying is, do you understand Igbo? No, not at all. I just got to
tell you that I'm physically challenged, and I just released a song titled Prayer and Singer by Leka Kurede. The song is on YouTube, and I need support of all Nigerians. So please go to my YouTube page. So please support and encourage. I'm physically challenged. Okay, Leke, can you do me a favor? Leke, do me a favor, okay? Okay. Now, this is what you do for me. You get back to me after the show. How about that? Okay. This number, Abby? Yes, with this number. Get back to me. All right? Thank you very much. Time? Once what it's time? past two. All right? Okay. I will call you back. Thank you very much. Have a lovely day. Thank you. You're welcome. Ihe na-emebe awụ gwam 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 na Hot 93.3 FM nke awụ Nganga Igbo radio show. Aha, ihe anyị na-eme ji na-enye onwe anyị obi aṅụrị. Iwuru nwa afọ Igbo bata ebe anọ ebe a ka ọnụ gị nọ. Iwuru onye Igbo ma ọ bụrụ na ịlụtara onye Igbo. Ka iwe ka isi wu onye Igbo ma ọ na-echigo gị echichi n'ala Igbo. Bata ebe anọ ebe a ka ọnụ gị nọ. Ihe awụ ihe gbasa gị. Sowa anyị na Facebook, sowa anyị na Instagram, sowa anyị na Twitter. Ebe ọbụla na-esogharị anyị maka na anyị wụ nke gị. Ehihie ọma. Hello. Hi. Ụlọ ada ka nke onye emechi. Ọ nke Chinedu ka mkpochi azụ na amaghị mere iji ka mkpochi azụ. Maka na ọnụmanụ ọnụ gị anọ m na-eti Chinedu na-eti onwe na ihe m na-anụ. Nsị gị kwaghachi azụ. Oke, akpochara m azụ na. Onwe nke chọ ka m nye gị. Achọ m gwam gwam gwam. Nke nyeburu gị. Onwe nke nyere nsị ka mkpochi azụ naanị. Ngwanụ ka m nye gị, ka m nyezie gị nke mma na-enyekwa gị. Achọ m ka ofu onye nweta nke a. Achọ m ka ọ wụ na ọ ga-ana n'ihi ofu onye ga-enweta ya. Ngwa gwazie m ofu ọnwa. Ofu ọnwa nwere ụbọchị 28. Okay, 28. Ofu ọnwa nwere ụbọchị 28. Okay, that's 28 n'asụsụ Bekee. Ya, inweta ya. Ọ February na. February. Ọnwa Igbo. Okay. Chinedu mo na-enyi ya kana. Ngwa Chinedu gbalie ka m nye gị ọzọ. Inweta ya o. Inweta ya mgbe m ji chọọ inye gị. Inweta ya. Ọha bụrụ February. Mba nọ ịda ya. Okay. Nye m ọzọ ka m gbarịkọ nke ahụ. Ngwa ka nyezie gị nke a. Gwazie m otu ihe. Ofu ihe na-anọ gị n'iru ugbere niile oge niile a na-anọ gị n'iru. Ị nwere ike ịfụ ya o. Ka ọ fọzikwa nke ị na-eme ya aka. Fe ihe ọ. Ọ na-anọ gị n'ihu mgbe niile. Mgbe niile ọ na-anọ gị n'iru mana ị ga-afụ ya. Ka ọ fụkwa nke ị na-eme ya aka. Ya. Gbalie nụ na gbalie enwekwa ike nweta ya adịghị ama. Ọha bụ ikuku. Mba nọ. Ikuku ọ na-anọ ebe niile isi aka nri aka ekpe azụ ilu ebe ọbụla anyị na-anya anya ikuku a na-eku. Ọwụ ikuku nne. Gbalie ọzọ. One last chance. Echiche mmadụ. Echiche na-anọ n'isi na Chinedu. Echiche wụ n'isi ka ọ na-anọ wụ n'ilu gị na Agwanigo m ngwa sị ka hapụzie emeche ka m gwa gị ihe ọwụ. Ka m gwa gị ọsịsa ya wụ. Okay, nsogbu adịrọ. Emeche ka m gwazi unu ihe ọsịsa ya wụ. Nganga Igbo. Igbo nọ na mpaghara Lagos na-ege anyị ntị na-asị ihe ndị a na-eme na-asọ m ka shuga na-asọ m ka honey. Maka gị ka anyị ji bute ya. Ihe ọbụla anyị na-eme ebe a wụ maka ndị Igbo nọ na mpaghara Lagos. Si ihe ọbụla ị na-ele, ihe ọbụla ị na-eme na Lagos, bute ya ebe a nọ ebe a ka ọnụ gị dị.
Ehi ọma. Nwoke ọma. I'm Nicholas. Esi m na Alaba International akpọ. Niko. Niko nwa. Ego bekee ana m anụ olu gị olu gị na-atọkarị azụ ka nkọ ka nkele gị. Oh, Niko love m. Si nwanne gị nwaanyị makwara gị nwaanyị ihe emela jealous si na ọ gị nwawo my Nicole sugar. Daalụ nwoke ọma nwe ihe ịchọ ka m nye gị chọrọ ijọs chọọ nnọọ ikene m. Aku ga kere because today come bata na menu no. Nna le ko ni so mapa every day by day but the new na aka kan so come bata na menu from today come bata. Ngwasị ka m kọrọ gị aka o. Olu ka m kọrọ gị aka. Mbara ka m kọrọ gị aka. Asị gị. Amigo nwanyị ọma. Ime ihe ga-emere m Nicole baby. Mba. Nicole baby. Abịa na Tuesday. Nicole, abịa na Tuesday. Thursday. Na taa wụ Saturday. Ọkụ elekere ofu ya 1 o'clock. Si onye ọbụla na ihe niile na-eme n'akụkụ gị ngwa ọya silence ma ọ bụrụ Bible sị na Jesus said let there be gịnị ngwanụ udo dịrị unu let there be quiet. Ga-agbanye redio gị na 93.3 FM bata n'ihe anyị na-eme. Ngwanụ ka m blow ye kisses. Love you very much, darling. Nico baby m. Ngwanụ ka ọ dị mgbe ọzọ. Daalụ nwoke ọma. Thank you. Igbo dị fụrụ m n'anya na ndị fụrụ n'anya ndị na-enye m obi aṅụrị na ndị m na-enye obi aṅụrị oge niile ka anyị na-ewetara unu ihe a si gị nọ Tuesdays si gị nọ Thursdays si gị nọ Saturdays ka anyị ji ewetara unu ihe anyị na-eme wee emume Igbo ihe anyị kpọrọ nke awụ nganga Igbo radio show anọ na 93.3 FM Hot 93.3 FM Hot FM 93.3 FM ihe ọma. Well, yes, this is what I've been longing to hear. Nwaanyị na-akpọ m ihe a biko. Ewo, mba sị mmakụrụ gị aka dị iche. Cheregodo. Ime ihe eme m ji akụrụ gị aka nwanne m nwaanyị. Otegonu mbido si ụmụ nwaanyị nọ na mpaghara Lagos biko unu hapụziri ụmụ nwoke ka ọ sọnarị ha ga na-abịa n'ihe anyị na-eme unu sokwa n'ihe anyị na-eme gị nwa batazi ugbu a obi dị m nnọọ ụtọ sị ka m kwere gị aka ọzọ. Ngwa gwazie m aha gị nwanne m nwaanyị na-ebisi akpa anyị. Chinenye. Chinenye, your voice is just too cool. Chinenye ka ebisi akpọ. Lagos. Okay. Ngwa Chinenye. Kịta ka ị bịa. Ụfọdụ ege ndị mmadụ si m Lagos na-ajụzi onwe m Lagos ọ dị abụọ. Ngwa satellite ka ebe Chinenye isi satellite akpọ m ngwa ke nke chọrọ enwe m ilu Igbo enwere m gwam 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 enwekwara m ntụgharị. Achọrọ m gwam gwam gwam. Ịkwadogo Chinenye baby. Si ka nye gị nke a. Ngwa Chinenye biko maka iwu nwaanyị anọtego nchọ ka nwaanyị bata n'emume a achọrọ m ka ime m obi aṅụrị ịsacha m ajụjụ gị ka isi m koko ọsọ ya gbawa mana ị ga-enweta ya. Ngwa si ka m jiri nke a Chinenye ngwa gwa m otu ọnwa nwere ụbọchị 28. Otu ọnwa nwere ụbọchị 28. Anyị nwere Jenụwarị ruo na Disemba. Ofu n'ime ha gwa m otu n'ime ha nwere 28. That's 28 days. August. It is sure. August. Final answer? Yes. Oh, Jesus. Achọrọ m ibe akwa ụwa m.
ụwa mee Chinenye o Chinenye nwetakwa ya o Chinenye nwetakwa ya Chinenye biko ngwa sị ka m nye gị ọzọ ka mma ị ga-enweta ya ngwa ka nye gị nke a ka m nye gị nke a ngwa gwa m otu ihe na-anọ gị n'iru oge niile ka ọ na-anọ gị n'iru mana ịma mfe ya ka ọfụkwa nke ị na-eme ya aka Inyego mmadụ. Onyego? That's shadow. Inyego. Bano. Inweta ya. Chinenye nweta ya. Chinenye dara ya. Chinenye. Oh no, cheregodo biko ka mbe akwa ọfụma. Bano. Oh, Chinenye dara ya. Ngwa, ihe enwetala ofu ihe. Ma hapụ gị. In fact, ị ga-enweta nke a ngwa ka nye gị ntụgharị a n'okwu bekee. Ga-enye m ọsịsa ya n'okwu Igbo. Ngwa nke a sị he who is truthful speaks the truth at all times. He who is truthful speaks the truth at all times. Ngwa sụọ ya n'okwu Igbo. Ngwa Chinenye daalụ achọghịzi m ibe akwa ọzọ. Oh no ai ọpọ n'ihe niile m mere bute clues bute ihe niile Chinenye ịwụọ m aka n'ala. Ngwa mme mbezi akwa ọzọ dịgo mma ego bekee cry no more baby girl. You don't have to cry anymore. Ebe ọjọọ mba achọghịzi m ibe akwa ihe awụ 2 o'clock abịa m ka m bụrụ akpa m lawazie biko ozie anyị ga-abịa ọzọ na Tuesdays 1 to 2 anyị ga-eji abịa biko mmasazi kọl ọzọ sị ka m gwa unu ansa maọwa ọsịsa gwam na-abụ nke njiri ndị mmadụ ha asa enwetaghị ya nke awụ gwa m otu ọnwa nwere ụbọchị 28 ha niile January to December nwere 28 days n'ime ọnwa sọfụ ụbọchị ofu ọnwa nwere 28 days ha niile nwere 28 days nke abụọ wụ gwa m ihe na-anọghị n'iru oge niile ị na-afụ ya mana ịma mmetụ ya aka ịma mfụ ya kọfụ ahụ ị na-emetụ ya aka nke a wee chi niile onwe na inwe ike imetụ echi aka ịma adị ihe ga-eme echi ga-afụ ya ọnwụ bekee akpọ ya future sị ka m bụrụ akpa m lawa o biko n'oge erugo aha nke m ka ụkwa ego okoro mana ịkpọọ m ego bekee nsị gị gịnị na mma aza gị with ike niile dị m n'alụ ngwa ka ọ dịzie Tuesday mgbe ọzọ anyị ga-apụta ngwa kachifo Nganga Igbo.